Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. A na-enweta kepụkepụ ugbu a na n'ihi ọtụtụ nkatọ ọ natara. Onyeisiala Tinubu pụrụ iwepụ ụfọdụ aha ndị o tinyere na ndị ga-anata mgbaghara mpụ ha mere site n'aka onyeisiala. Ndị na-eme njegharị iwe zukọtara taa n'akwa biriji dị n'Ikeja mgbe o jiri nkeji 30 kụfee elekere 7 nke ụtụtụ tupu ha azọpụ ụkwụ gawa ala Awụsa n'obi gọọmenti steeti Lagos iji gosipụta obi mwute ha n'ihi oke agụrụ na nkụtụzi ụlọ ndị a kụtụrụ n'Oworosonki nke mere ka ọtụtụ mmadụ ghara inwe ụlọ obibi ugbu a. Aka na-achị steeti Abịa Gọvanọ Alex Oti akatọọla osote spika ala anyị Benjamin Kalu maka iji okwu ndị na-abụghị eziokwu akatọ ọchịchị ya ma chetara onye ọbụla nke na-atụ atụmatụ igwucha ndụ m n'okwe ntuli aka elu afọ 2027 n'ime steeti Abịa ka onye dị otu ahụ bụ ụzọ detuo akwụkwọ ozi wiil ya. Ndị uwe ojii steeti Ondo anwụchiela otu nna bịara n'ọnọdụ mkpi Oyewole Adamelogum maka imetọ nwa ya nwaanyị gbara afọ 15 ma tụwa ya ime. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.